nke echiri na zere chọọ ihe ị ga-ebido mebe. Ọ bụrụ na ị chọọ ka Chukwu gọzie gị, adị agba aka achụ nta, okwu ka ọ bụ bụrụkwa inu. Ị na-achọ ife ọma, a na-eburu gị amụma na ị chọrọ ego, na ị chọrọ nke a, onwekwa ihe ị na-eme, onwekwa ahịa ịkpọbara. Achọrọ m ka ị mara na mgbe ọbụla ị nwere ihe ị na-eme wee bido yaba Chukwu, nwee ndidi, na mmadụ inwe ndidi dị oke mkpa. Mgbe ị nwee ndidi, nwee nchekwube, nwee okwukwe na Chukwu ga-agọzi gị site n'ihe ahụ ị na-eme. Ọ bụrụgodị na ihe ahụ abụrụ akara aka gị, mgbe ị bidoro na-ekpere Chukwu, na-arịọ ya, nwee ndidi, nwekwa okwukwe, Chukwu ga-esite n'ihe ahụ ị na-eme gọzie ego. O nwere ike isite n'ihe ọzọ sef connection esi from ihe ọzọ bịarụ gị, maka na o nwere ihe ị na-eme. Abịasị gị na ife dị otu a ga-emerụ gị this week, na nke dị otu a ga-emerụ gị this week, o nwekwa ihe ị na-eme. Ị chọrọ ego, mana o nwere ife ị nwere ebe ahụ ego ahụ ga-esi wee bata. Ijere ịchụ anụ, inweghị osi eji wee kugbuo anụ, ka ị ga-esi wee gbuo ụdị anụ. Inweghị egbe, inweghị mma, mana ị na-eje nta. Mgbe ụfọdụ ka anyị na-eche echiche n'ihe ọbụla anyị na-eme, after asị gị na blessing ga-abịara gị this week, iti amen, onwekwa ihe ị na-eme, onwekwa ebe ị na-agba mbọ isi gị ị na-emegoro nke a. Achọrọ m ka ị mata na ọ bụ na Chukwu chọrọ ịgọzi gị, ọ bụ na onye na-akpụ blọk, ị nwere ike ofu onye, Chukwu ezute ofu onye n'ụzọ gị, onye ahụ fụ na ị na-akpụ blọk, na-akpụkwa blọk ọfụma, o nwetara kọnekshọn ebe ya na-arụ na kọmpanị, bade na-akwụwa gị ezigbo ụgwọ. Ịghọtago? Ọ bụla ebe ị na-azụ ahịa, mmadụ afụ ya na ị na-azụkwa afịa, o nwere ike onye kọnekshọn a ga-ebi gị ngwa ahịa sị gị lee elesịa gị weta ego, agwaghị ego na ị ga-akwụ, iwere ndị ọzọ, by then ị bụrụ ọgaranya. Ma ọ bụ nwere ọrụ ị na-arụ, onye afụ na ị na-arụ ọrụ ahụ ọfụma, Chukwu esi ebe a kọzie gị. Ọ bụrụ na ihe a abụla akara aka gị, mana nke a bụ na ụfọdụ ga-anọrụ, o nwere ife ị na-eme, o nwere ebe ị na-agba mbọ, o nwere ahịa ịkpọbara, mana ị na-ekpe ekpere na ị chọrọ ego, ọ nwere ka ị na-aghọrị. Ada aghọrị Chukwu aghọrị. Onye mere ọtụtụ ndị mmadụ ji ebitichaa aka na-ajụ ife nke na-atawa afọ n'ụbọchị taa. Ife ọbụla ị na-eme na-echeta echi na onye ahụ sịrị gị na ka erigoro taa, mgbe echi ruo ka amara ihe a ga-eme. Ọ the same person ahụ eswa gị na echi dị ime. Ka anyị na-eyi ụzọ akọ na uche anyị, ka anyị na-eche echiche ọfụma n'ihe ọbụla anyị na-eme, na-atụsa ozi a ka ndị ọzọ na-aghọtakwa, ka ha nwee ike wee na-enyere onwe ha aka, ka ha nwee ike wee na-aghọta na a na-eche echiche n'ihe ọbụla ị na-eme. Na ọ bụrụ ihe ọbụla a gwara gị, ihe ọbụla ime ị na-ama n'elu, asị gị na nke ga-emerụ gị, ị na-ama n'elu, nwekwa ihe ụzọ ihe ahụ ga-esi wee bata. Asị gị na o nwere ana, na o nwere na-enye gị ana, na o nwere ana dị n'ime enyeru gị. Ọ bụrụ na ị wara ụzọ ị ga-esi wee baa ebe ahụ, ị ya abanwu na ana ahụ, ị ga-awụ ụzọ wee baa na dị ana, ihe efe wee baa na dị ana enyeru gị. Mgbe ụfọdụ anyị na-eme ife ha na-eche echiche na mmadụ ka anyị bụ, na Chukwu ekechakwara ife niile, ihe anyị eji wee nyere onwe anyị aka, mana ya mara otu anyị ga-esi wee were ihe ahụ, maka na ha dị eche echiche ọfụma. Bido taa chewe echiche, na-echebe echiche onwe gị, na mgbe i chebere echiche na mmụọ gị wee bịa, ọ ga-enyere gị aka ife adịrị gị na mma. Daalụ.